Kọmishọna na-akwụ maka ozi na Anambra Steeti bụ Dr. Law Mefo bụ onye kegara n'ikwu gosipụta n'obi aṅụrị o nwere nyegara ndị Anambra maka ịpụta wee gosipụta nya bụ ikikere bụ nke ha nwere site na ịtụ vootu bụ oke na ọrụ dịrị ha n'ọrụ nkọpụta emere n'ụbọchị Satọde abalị 28 nke ọnwa Septemba n'okwu ọ gwara ndị mba ụlọ mgbasa ozi ABS ma bụrụkwazị Ngozi Obilere nta aka anyị n'Ifite Hall Nkwa Agbaja Abata Ete ebe ahụ ka o si ga-ewetara gị ozi ndị nke o ji n'aka. Dr. Mefo kelere Gọvanọ Soludo maka iweta n'isi njedebe ihe karịrị afọ 10 emebeghị nhọpụta nke okpuru ọchịchị ime obodo dịka o si wee kwe nkwa oge ọ na-azọ ndọrọndọrọ ọchịchị. N'aka nke ya ka kọmishọna na-ahụ maka economic planning na budget bụ Oriakụ Chiamaka Nnake onye gwara ndị nta akụkọ ABS okwu na Nwaoji Primary School n'Ọfịa kọwara na ọ bụ nnọọ ihe aṅụrị ịhụ ebe ndị mmadụ nupụtara n'igwe were otu olu kwuo na ha chọrọ gọọmenti okpuru ọchịchị ime obodo gasị ka ọ na-eme ọfụma. Onye ji ọkwa Deputy Chief of Staff na Chief of Protocol nke Gọvanọ Soludo bụ Sir Chinedu Nwoye kwenyere na ya bụ nhọpụta emere egosipụtala na ndị Anambra na-ekele Gọvanọ Soludo maka ezi ọrụ ọ na-arụ maka ọdịmma ha. Onye ahọpụtara ịnọchite okpuru ọchịchị Ọka North na nhọpụta nke a emere bụ Maazị Tangod Anago kọwara na ndị Ọka North dị nkwadobe iso Gọvanọ Soludo wee rue n'ụwa agụcha n'ihi ihe o mere ha n'ihe gbasatara ụzọ na ọtụtụ ihe ndị ọzọ. Abụ m Ngozi Obileri.